I like it. All right, I know na Oba Junction New Road. Ebe nọ now. Oba Junction New Road. Wetara na ihe na-eme now. Gee ntị, nke bụ eziokwu bụ na ọ dọrọ ya obi mma. Ị na-anya men wụsara. Men wụsara. Anyị nọ n'Oba New Road. N'enya main road, Owerri road a kịta na-apụ n'enya. Ya ka nọ na ya, nwere ihe na-eme ebe a. Daalụ nwanne. O nwere ka o si dịrị m n'obi, m ji wee sị ka m kpọghee ya. N'enya, onwe moto na-aga aga, onwe moto na-anata. Maka gịnị? Sit at home. Sit at home can be very, very effective in Anambra State, most especially in Onitsha. I'm on my junction, New Road, over there. In case you don't know, here na-achọ ka ihe dị mma. Asị ka arapụ ndị Igbo na-atụchago vote. Ka atụcha vote. Anyị fụgo ka esi ka vote si wee gaa. Wee na-asị biko ma onye ukwu ma onye nta. Ife atụ na vote ma ọ dịghị mma ma ọ dịghị ọghụ mma. Onye ọbụla kwesịrị ikwu eziokwu ka erelizere anyị Nnamdi Kanu. Ka Nnamdi Kanu nawazie bie nọ nna mmadụ ka ọ bụ. Ọnkụlụ mmadụ ka ọ bụ. Otu isi nwee your husband n'ụlọ, ọ na-anakwute gị mgbe ọbụla. Otu aka a woman Chukwu kisi ke nwa arụ nwa mkpụrụ obi si nwee onye ndu Nnamdi Kanu. Mana inezi anya ịfụ na Nnamdi Kanu have stayed more than enough. Biko ihe anyị na-ayọ bụ ndị Igbo ka anyị tinye ọnụ ka akpọpụtara anyị Nnamdi Kanu. Ọ dị anyị mkpa. Sirapụ nwoke mmadụ ka ọ nabala onwe okwute nke ọma hapụ na ya ka ọ naba na ndị niile ji ya fakakwu ya ebe ezigbo omume. So today I decided to come to this axis to say biko o nwere ka ndị Igbo si mejọsi gbaarụ ha chịkọpụtara anyị Nnamdi Kanu. Nwaanyị ọma daalụ. Anyị abalụ ndị Igbo niile. In anya, the road is very, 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 very empty. Because of what? Ụfọdụ si na sit at home ada work say sit at home na work n'enya Anambra State ka m nọ Ọba. N'enya ị na-anya ifu na ife na-eme. Ife anyị niile Igbo ka rapụ Nnamdi Kanu. Rapụ Nnamdi Kanu ka ọ nawa bie. Onye nekata ndị bi anya. Hapụnụ Nnamdi Kanu ka onye nekata ndị bi anya. Hapụnụ Nnamdi Kanu. Ọ mmadụ ka ọ bụ. After all, ihe niile o kwuru emezugo. Na 2015 ka ọ sị na Tinubu ga-achị. Eche na a na-akọ asịrị. Emechakwa Tinubu emego march the office. Ifuka ya na-ekwu. O nwere ndị mma na this particular nation anọwo Maradonic game ka nọ. Ụfọdụ kwunyere ụfọdụ ekwunye ha. Mana Nnamdi Kanu emeghego anyị niile anya. Biko hapụ na anyị Nnamdi Kanu to whomever it may concern. Please leave him for us. I don't have to take. Akwesịrị m ka life a na-eme tee aka. Mana ihe ndị Chukwu bụ na sit at home is real. It's very, very real in eastern part of this country. Say hapụ na Nnamdi Kanu ka ọ nawa bie ka onye take care of the wife and the children. Maka na megide the parents are go late. Please, you should allow him to go. Onye anyị na-ekwu ka Nnamdi Kanu naba. Biko na ọ dị anyị n'ọnụ n'ugwu. Say allow him to go. Not to go too bad. Thank you so much. Chukwu oke abịa ma gozie unu niile. People na hapụ anyị Nnamdi Kanu ka ọ naba ebe Igwe na-ekwu. Nnamdi Kanu ka sị free Nnamdi Kanu. Free Nnamdi Kanu. Free him. So that he should go to his home and take care of his family, wife and children. Otu aka si kwuo, otu aka ọ adịrị onye ukwu na onye nta.